lechaba no chinyalogi asamu lechaba no chinyalogi lechaba no chinyalogi asamu lechaba no chinyalogi adure mwadima asamu lechaba no chinyalogi ojugo usomwa usomu lechaba no chinyalogi miri marugo asagugaro anya fulugo na banugo nkili ona buya nkili chai esioku baby ni maru manesoku uyo mumamura mumangwa nirima nemu ifenka sobuwe muwe adure mwadima asamu lechaba no chinyaloge ojugo usomwa usomu lechaba no chinyaloge lolo wanu nugu wani asamu lechaba no chinyaloge onwaneti lora my sunshine yo nemu lechaba no chinyaloge ngalamwa lechaba chinyaloge ibobo mwa lechaba chinyaloge mwani mwenya yakina ma muna gamu sonu kuswa mano Ifankili kedunchi jiasaru Ifankili wanu munchi jiasaru uyo mumamara mumangwa nirima nemu ifenka sobuwe muwe adure mwarima asamu lechaba no chinyalogi ojugo usomwa usomu lechaba no chinyalogi odibeze ifenkili yo asamu lechaba no chinyalogi
Madarema, Wawa Yomata, Oya Bruale, Oya Bruale, Mama Mo Awa Ere Mala Biko Yozolo Manai, Papa Mo Awa Ere Ma Biko Yozolo Manu, Awo Makalele Leloa, Aye, Awo Makalele, Nalwe, Oja Ho Makalele, Leji Ahalo Manu Malule, Malo Maho, Umo Nalule Yo, Kamalo Maho, Rodalewe, Oyu Nalwe, Ande Jalewe Yo, Kamalo Mama Mola Mo Awa Emana Ma Biko Yo Zolu Shira. eji m ohere ekele Chineke onye mee ka anyị dị ndụ mee ka m nụhakwa nwaanyị ọzọ were ekele ụmụnne m niile Chineke mee ka anyị niile dị ndụ wee were witness ya ịgba nkwụ ma ịnụ nwaanyị wee na-ekele ndị ọgọ m niile na-ekele Solomon ọchị ihe ọma agụ bekee azụ onye ọ nọ ebe onye nọ ka Chineke nna na-echekwa ya na-edukwa ya na-ekele ọha na eze ndị niile ihe m na-adụ mma azụ m Chineke nna jụrụ anyị niile onye nwa onye ga ya eji mekọrọ nwaanyị ya wee ya eji esi nri ya obere ya wee ehi gbagidekwara ọgwụ obere ehi obere oge na-ewefu ihe olu egbere na-emewe n'ihe ekwe ekele ekpere na-ekpe n'isi mmemme ga ka o esi masị gị ka ọ gaa ekpere m niile wụ ihe ọbụla ga-abụ okwu na ụka na ịgba nkwụ ka Chineke wezụga ya okwu na ụka nwoke okwu na ụka nwaanyị onye ọ na-abịa dicha ọ na-anụ obi ọcha onye ọ na-abịara were udo na ọṅụ wee bịa ihe ọkwa na ihe ọṅụ ka a na-eme ọ bụrụ ihe okwu na ụka so ekpere m ebe ọ na onye si abịa ka ọ bịa n'udo ọ na-akwanụ ọ na n'udo kedu ya bụ afọ nwaada ị na-eje ịnụta o Chinaza Ibe from Obulagu Akparago Agbadana amụta ya bụ afa gị afa m Chibuogo Ogbuzoro onye Chukwu gboro ka anyị na-aga n'ubi ka ji na-aka ihe ọ bụrụ mara eji ọgwụ ego bụ ọrụ ọ dị Jalunu nwanne ya mama no jalunu nwanne ya aga m ije n'mbaji mole ebe jere mba ya ọkụma ya anyị nwere nganga jemi jelofo mmanụ jalunu nwanne ya mama
mama no jalo no wane amba agami jenu ngaji mole ebe jere mba yoko maya anye were nganga jemi jelofu ano jano no wane ya mama no jano no wane ya agami jenu ngaji mole ebe mu jere mba yoko maya agame were nganga jemi jelofu mado jalo no wane ya mba mama no jalo no wane ya olo agami jenu ngaji mole ebe jere mba yoko maya enwere munganga jemi jelofu mado jalo no wane ya mama no jalo no wane ya chacha agami jenu ngaji mole ebe jere mba yoko maya anye were nganga jemi jelofu ewu ano jano no wane ya macha ano jano no wane ya agami jenu ngaji mole ebe mu jere mba yoko maya agame were nganga jemi jelofu ewu ano jano no wane ya macha mole mole o agami jenu ngaji mole iyo koko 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 agami were nganga jemi jelofu biaji mebe nwanne je alo nwanne ya for we akwan afutube mo alesi mwana mgbago China nomena nibo nwanne jere anụ nwanne ya agami jenu mbaji mole ebe jere mba yoko maya anye were nganga jemi jelofu otu osoro kifu nwanne gị n'anya ima mmene ego ya inugo igani jenu mbaji megene ebe jere mba yoko maya anye were nganga jemi jelofu ano jano no wane ya mama no jano no wane ya agami jenu mbaji mole ebe mu jere mba yoko maya agame were nganga jemi jelofu ano jano no wane ya ejere meye mama no jano no wane ya oku nso na n'Igbo jenu mbaji mole ebe mu jere mba yoko maya agame were nganga jemi jelofu woko koko ano jano no wane ya yele wulu mama no jano no wane ya agami sana ko wo ebe mu jere mba yoko maya agame were nganga jemi jelofu Follow nanya he like elemu ife mo na adịghị mma ọfụrụ nanya bịa metu m obi o ọfụrụ nanya bịa tie m obi o onye ife mo na adị mma bịa kenele onye ife mo na adị mma lute nso ọfụrụ nanya bịa metu m obi o ọfụrụ nanya bịa tie m obi o ewu ọfụrụ nanya
fọrọ m n'anya onye fọrọ m n'anya ụfọdụ ndị mmadụ amara ife bụ ịfụnanya ụfọdụ amara ife bụ lọvụ ọfụrụ m n'anya bịa metụ m obi ọfụrụ m n'anya bịa tie m obi ije lọvụ asụgwenụ m ije lọvụ adị m mma ọfụrụ m n'anya bịa tie m obi onye fọlọ n'anya bịa tie m obi ewu ọhụrụ m n'anya bịa tie m obi yala wu ọhụrụ m n'anya bịa tie m obi ọhụrụ m n'anya bịa tie m obi jakene tie m obi nwa ọhụrụ m n'anya bịa tie m obi bịa tie m obi ọrụ m n'anya bịa tie m obi onye hụrụ m n'anya bịa metụ m obi ọrụ m n'anya bịa tie m obi ọrụ m n'anya bịa tie m obi ọrụ m n'anya bịa tie m obi ewu nwanne m metụkene m obi gị nwanne metukene m obi gị ihe okoko onye fọrọ m n'anya bịa tie m obi aka ejeje ya nwere mma ya tii n'ọbọ ego nwa gbara agba n'ọgwa n'ala were na mara onye taa ya bara aba nyafụ anụ n'ọgbọ ụwa lele enwe mmadụ ebe ụwa lele aka ejeje ya nwere mma ya tii n'ọbọ ego nwa gbara agba n'ọgwa n'ala were na mara onye taa ya bara aba nyafụ anụ n'ọgbọ ụwa lele enwe mmadụ ebe ụwa lele ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele na ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele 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 iche agaghị ekwe ndị mmadụ akpọma ga-ekwe mme a ikwere ekwe ọha n'eze anapụra gị n'ali a onye chanya bara aba nyafụ anụ n'ọgbọ ụwa lele enwe mmadụ a na-eti nwanne onwere ife melụ ụwa metafa mma onwere ife melụ ụwa metafa mma enwe mmadụ a na-eti okokoko enwe mmadụ ebema ụwa lele ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele
waka onye nwere ego enwe mmadụ ebe ụwa lele enwe mmadụ ebe ụwa lele enwe mmadụ ebe ma ụwa lele enwe mmadụ ebe ụwa lele.
bịakwa ọzọ All 7 Stars International na Piagi Uyaka led by Magic egwu ga ejibili o oyo ije ayayaya egwu aka ka ejeje na gị were mma gị dọwi n'ọgbọ egwu ọha bara aba ya mee ya lalala mkpọrọ onye si ya gbaga mgba ya bụ anọbọ ụwa lere ndị nwe mma na-ebe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe old school igede isi aga ga-ekwe na gị gbagbo onye nwe mme kekwere ekwerela gị ala para anyị garịma onye si ya gbaga mgba ya bụ anọbọ ọkụwa fụ n'anya ndị nwe mma na-ebe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ogbu efi Gabriel Esedi mbụ onye ọma Capex Agrotech West African Limited Magic ekene yo ede ya dịkwara gị mma o onye malife ga-esokwu ya emeni ahụ aka ka eji na gị were mma gị tii n'ọbọ egwu ọha gbara aba ya mee ya lalala mkpọrọ onye si ya gbaga mgba ya pụta n'ọbọ ọkụ alere ndị nwe mma na-ebe ụwa ndewe igirigi ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe Gabriel Nweze dị mbụ Magic ekene yi onye ọma ga-abụ eze Agrotech n'ịgadịlị m egwu m ka m na-eti na arụ ma chọrọ nsogbu onye ọma isi onye mara ife ga-esokwu ya emenia onye ọma na n'ite na nsa n'ịgadịrị m odo asị na ịgadị ikechi maka na echi adị apụ apụ ya bụ Nweze dị mbụ onye mụ na ịgadịlị m kwa ndị nwe mma na-ebe ụwa ndewe ihe ogogo ụwa ndewe ihe ogogo ụwa ndewe ihe ogogo ụwa ndewe ihe ogogo ụwa ndewe ije oyolima kweke idu combination ajula Oshioma Egema ije love eri misi o love adure nwoma echali figasha ifo bu ni tiye ni abo mbebi oyo aha company anyị Teco Excel headquarter anyị nọ n'Enugu branch anyị nọ n'Achi na ụzọ Abadalachi ihe anyị bịara kpọrọ agụ Abadalachi anyị bịara ịgba nkwụ anyị na-esi many things ihe ọwụ na ịchọrọ anyị na-esi rice anyị na-esi jollof rice anyị na-esi sauce anyị na-esi ofe egusi anyị na-esikwa ofe onugbu anyị na-esikwa fried rice
pepper soup, nkwobi, any type of soup, any type of food that you want. I may see. So, Oteko Excel must excel. The Teko Excel must excel. Onyano na akporago abada alachi. N'ịgba mkwụ a anyị mateko esel ọfụma and unu maara ya ọfụma mmadụ n'ọwa onye na-esite nri na nri ya na-atọ ụtọ ihe ahụ niile ọ na-esi esiri ebe a na-agba nkwụ nke ọwụ na iriri ị ga-akọnfam ya ebukwara ehi ị ga-ahụ anyị headquarter anyị dị n'Enugu branch anyị dị Amaụzọ Abadalachi Teko Excel Teko must excel unu onye ọrụ unu mala na-ekwu ole eme odogwu nwaanyị ka ọwụ osiri ọra kedu nke nwoke anyị na-agbara dị n'ọkụ ọdụ ka ọsa ọkwa ofe egusi nke achara achọ ọfụma anyị na-esi ncha na ifugodo ofe egusi anyị mara yes the Teko must excel odogwu nwaanyị ka nwoke so nwaanyị ka ibi darụ na ekene ndị ụlọ ọrụ Teko Excel ọha nọ n'ịgba nkwụ akpọmkwem n'isipụta nri dị iche iche dịka anyị si afụ ya ị na-anya nwere ndị ọbụla ha siri white rice, rice, fried rice, ụkwa sara ihe niile zuru ezu ebe a kpọmkwem maka mmemme a darụri na the Teko Excel anyị kene unu ekekwa mbụ isi asị na-esi afọ maka na eji mala onye bụ onye libe ọra mali ya ekene ka nji bịa ka nkene ndị ezi ọyọ ekene mo atụma mgbe ọkwa maji gị na-ekene unu Gabriel Eze onye ime ekene mo onye mali ife ga-esokwu n'ite na nsa ya emenia ka beze protect onye ime ga-adịle mo ọkwa ndị echebe aka alụghị anaba aka alụghị atụma mgbe ekene kwa
Ndị onye m di nọ na kedu ka o si gbasata unu ji wee bịa n'ụdị nka ka o si gbasata anyị na ọ nwaanyị na-aga di mama ya sokwa na unye m di anya ka anyị ji wee bịa anyị hụrụ aka ulu agbalị ndị ekpere ulu m ekpere nwa ada na ekpere anyị na-ekpere ada anyị nwaanyị ka Chineke na-agọzie nye ha ogologo ndụ na arụ isi ike afa Jizọs ebi n'udo Daalụ no. Nye m ụdị nọn.
Manisi kibie o maka ogbujuru o ma dike eji aga akpata akụkụ ntụpụ ọnụ ọ na inwe ego biko ime ọnụ ka m maka ọrụ na ime ogologo oke nwata onye tinyere m ọnụ asị ndị Igbo ka eme ụbọchị anya ka dị efu efu ekelekwa m gị oke mmadụ ekele m thank you ọka ọ dị No. Kende batari yanai. Onda amu. Okay, kende kezu na simeto tunu. Oh, one and one. Okay. Ken soro onya kala no eba. Wow. Kulu woro kwado lo dela. Kulu basiri kulu try. No. Ah, okwalo. Sunday, de kwero. Okay. No. Okay. Mommy, no. Kulu charaja. Thank you.
Thank you.
Chief David Agoba, very away from the United States of America. We just arrived because his brother is getting married traditionally, and that is why he's here to grace the occasion. I didn't see it now. You didn't watch it. For you, I think this is the first tradition we are witnessing by this time of the year, 2026. So, one of the things of present, the message of this opportunity, acknowledging what we are doing here. You see,
ìpàgọ́ ìjáde àwọn ọ̀sán wọn àti ìkànnì ìlà ọmọ ọjọ́ máa tó kù. wọ́n ká bá next week ní ẹ̀. láyé náà kò sọ bẹ́ẹ̀ ẹ̀fọ́ wẹ́ẹ̀dà.
Rula eribulu dị yeli na. Anyị nweta ogbogosi ike anyị na-tara ha. Na ya gbala nsọ. Were wezi ike. Ụgbọ iwu elu. Ọ mmadụ 5 ka epere meche. Ọ dị easy. Ọ dị easy. Ọ dị easy. 1 million times 5, 5 million. That is anome. Iye ri karere ka iye nye wi iye ri iye. Jolo na yo gwo. Iye ri do. Iye le ri we. O ku ki ke ma akwukwo. Ri ihe. Iye karere. Kweli gwa yo me lo fried rice. Iye ri we do. Ogoma. I lady here. High table. Oh, yeah, oh, work. I'm going out. Oh, no. To go, Mando. I'm going out. No. Everybody, they will go carry for when someone checking it out. You hear me, let us put a money kill a move. I don't know what breaking. I get them for everywhere. I get them for up and down. Baby, I'm too much to press my car. I don't really. Yeah, go. Everybody, they will. I'm talking in the morning. Yeah, give me my car. But that's a good man, I'm making a move. I'm trying everybody the way. But I can't know more. He had him, Mama. Better to put the money in the mood. I don't know what picking. What? Saya kenege sa. Dalo. Ebi ko ga masa ma organize mo onye bof ma. Omwa be predict na mbi say number 1 general. Okay. All Lagos State omwa be predict na mbi say. Knows as Ikemba. Lagos State can to go upon the honorable members. Who is an honorable member from of Nigeria? No. So now we have been on one night working Ghana for honorable Chibo for his traditional wedding. Go member of Una. Huh? Oh, the member of the club. He's a member of the honorable members of Nigeria. Okay. So I be very no area maka ihe mmemme nwanyị ka ọ na-eme.
So, and I thank God and I end with praise. I na achiba to Eko, Lagos ka na ala. Get off na agori ya ko ba yere. Oba na agari abu na managing ko furu obara. Yes. Oga aburi ihe nwe, oga aburi ya ngozi. Bole ya akụ. Ihe obula his soul have already been blessed. Who ga gozi with the fruit of food. Gozi na ihe obula we ọchịchị obi ka Chukwu ga-emere ya. Site mmadụ mmadụ. His soul have already been blessed. Chukwu gozi ga onye agoziri agozi ka ọ bụ. Thank you very much. The honorable members club of Nigeria.
jakwale. Bagabajal. Bagalo. Doliti auto. Espere. Gosia. Anyị na-ayọ gị na tata nwanne nwaanyị na-aga gị metụrụ ekene Chukwu wee na-asị na tata ga-abụrụ ya oke ụbọchị tata ya abụrụ ya tupu ekene Chukwu oke ihe dị egwu ga-eme na ndụ ha wee na-akpọpụ Chukwu okike ọbịa ma ka ọ bịa gozie ha ha gbuo n'ihu ha ga-ebute mma ha gbuo n'azụ ha ga-ebute mma ebe ọ bụla ha tinyere aka ha ga-enweta ngọzi wee na-ayọkwa gị si na tata ha bịara be ndị ibe wee kpọrọ nwaanyị na ha tata bido tata gara na ebe ọ bụla ị na-echighara aka ha ga na-enweta breakthrough ka ngozi Chineke Chineke ọgụma ma na ụbọchị a ga-adị otu a wee jikọọ mmadụ na-aba anọ jikọọ ha ọnụ dịka ukwu azịza wee na-ayọkwa gị bịa wụkwasịkwa ha igirigi ngozi gị na bido tata ha bịara ndị ibe na ihe ọṅụ ga-eme na ndụ ha wee gozie ha n'orie gozie ha n'ahụ gozie ha na nkwọ gozie ha na eke gozie ha site n'aha Kraịst Jizọs bụ onye Thank you.
You're
Honorable, welcome, sir. Congratulations. Thank you. I don't know you. Hey, I did it. Hello, sir. Hello, sir. Go back, yeah. Hello,
The Slim Fit, Chief Petro, the Chief Petro. The Slim Fit, Chief Petro. How about the 5 k per measure? No 5 million. One day. No, there's this. Amaka, my love, how are you? I don't understand. In the video, Amaka, So my love should be now. how you doing now? Amaka, happy New Year.
ihe a na-eme n'ụbọchị taa bụ traditional marriage ịgba nkwụ m tata ka a gbara nkwụ m na mbara be nna m na mbara be dadi m so a gbara nkwụ m n'ụbọchị taa obi dị m ụtọ otu ihe niile ma esi wee gaa nke ọma. Kedu okorobịa ọma ọ bụ gị na ya n'ụbọchị taa? Ọ bụ nwunye ya n'ụbọchị taa bụ my baby Chibuoke Nechukwu. Ogbuzuru tu ọnya nwe ụbọchị ọnya nwe ọlọ nwere special name ya akpụ ya bi my baby ya baby alụ kene ekpere na ekpere ezinụlọ ahụ malitere ọfụ tata ekpere na-ekpe n'isi ezinụlọ bụ na ekpere na-ekpe bụ na Chineke ga-enye anyị ogologo ndụ na arụ isi ike. Ekpere ọzọ na-ekpe bụ na ọ ga-enye anyị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị and ihe ga-agazikwanụ marriage anyị ga na-aga n'iru n'aha Jizọs. Kene mmadụ niile bịa nọnyere unu ebe anyị bụ n'igwe mmadụ. Ekele m n'ụbọchị tata ya ebire bịa ka ha ji wee nụ n'ụbọchị ha ji wee bịa ka ha ga-eji wee nụ. Amen. Isi n'afọ gị bụ
afa mbụ Nwada Chinaza Kenechukwu. Okay. Lolo Ogbuzuru. Debi Ogbuzu. Anyị kene gị darụ. Ede ka nwaanyị si adị. Ogbuzuru 2026. Ọgụ nwa ahụ a. Gachi ama ahụ ka onye ọrụ mmadụ nwa ka obido ụwa n'isi. Ihe kwuru ka ya emelụ mala eziokwu. Chibuogu Kenechukwu. Ogbuzuru onye Chukwu mgbọrọ. Ọ nwunye m Chinaza onye anyị gbara ụkwụ ya tata. Chineke nna mekwa ihe dị ebube. Chi zakwara ya ekpere maka asị ihe na-emela aha. Ọtụtụ ebe ka a na-eme ihe omume tata mana pipụl rụrụ onwe ha ụka wee were bịa. So I'm very very happy. So ekelere m onye ukwu ma onye nta mgbara ụkwụ ebe a tata. Wee kelee ụmụnne m ndị mụ na ha ma ndị ọgọ m anyị ha plan ọgwụ ebido ihe a wee mechakwa anya ụrụ ihe Chukwu nzara tọọ ihe aṅụrị ka ọ bụ. Ana m ekele ndị ọgọ m niile were ekele Solomon ọchụ ihe ọma agụ bekee so ma nwunye ya mbụ Happiness nwanne m nwaanyị so ekele m Chineke asị m ebe ọ na ha nọ Chukwu gozie ha ebe a ngozi ka ha ji ala Chineke agozigo anyị ụbọchị taa. Ekpere m ma ndị klọb m ihe niile mmadụ ma nwoke ma nwaanyị nrụrụ onwe ya zọọ ụkwụ ebe a ji ngozi ala n'aha Jizọs. Ihe mberede anyị ha ahụ ha anya ndị sịrị ha jee nke ọma ya sịkwa ha nnọọ so ihe yọrọ na Chineke ya emezie n'aha Jizọs. Ogbuzuru 2026. Darụrị na Chineke na Chineke ọkpa Chineke ka nsọ. Nna onye pụrụ m ihe niile. Nna gị mere ka anyị zukọ ụbọchị okwu ha jiri bịa be anyị. Ihe ndụla nwaanyị bụ onye amaghị nwoke ọmụ nwaanyị ise na onye ọbịara anyị na-ekele ekele dịrị mmemme ihe amara ọdịnala Bọ́ọ̀lì ìjọba ìṣòwò jìnnà wáyé. Mẹtí ẹ lọ́ọ́ lọ́ọ́ àtúbà ọ̀la àṣà wọ́n tó o. Tábìsí àtàbìsí sẹ́ẹ̀fù tàbá lọ mọ̀ èjì tájà. ọgbẹ́ yà mẹ́rin nìjọ bọ̀ ẹ̀ bọ̀. Kíkúrò àdúrà yí àyè bẹ̀rẹ̀ káàbí ìgbé mbìrì ẹ̀yà bẹ̀ yìí jẹ́. Káàyè bẹ̀rẹ̀ bọ̀ yẹn mmadụ ndị aha nne. Ihe anyị kwere bịa káàbí ihe ọma ya mere anyị na-emu. Ya mere na-eke mere na mere ahụ mere ahụ. Ibi ihe si ya karịa onye bụ ibu. Ajua ka etuka ka mara asho ba kwado o ha pa ihu wala asho buto la nsi da ka nsi ala ya ma ka le ogolo go za state ihe ra mu le ju la ihe mu ya ma ka le mera eta ko eti le mera hin go ga bu
Ya we yeme mogo. Emma hokuye mogo ya hoka. Emma hokuye mogo ahoka mo. So. Ya bala. Kaya la wo. Anjo ha le ku. La ime ku ya. Tinha gwa muria. Oba do kwa. Eu sei que o ele vai pela banda. Eta buri ake kwa yo gwaka. So ora ka ja mala. Iri wayo. Okay, agba ki iji kwa lo ye jalo la ni. No no. Ya ka me. Mikio. Era camera, era que olhar lá no malo. Oye, no no malo. Aho me he gulaga. What ke bele fe de sai jaga ja pa yin yo. Oyo, okay. What bele fe. Inyi wori ke woni. Nyi ki nyeji anke. Oye ye ti nka la pa. Ndu ke ndu ka won eji aja ajo yin. Oh yeah. Then all that jing balojo mali elu. Mole me jali. Village. Bia support all in yo go. Village, ogola mali weri elu ke da ilu wa. Jalo ho. Ya jalo ho ndin dogo, ya jalo ho. Jiwako ka jiwako ba jiwako. The Commodore. Oho so ibi gawa. Oye go la mbago. Ya chi ihe kala. Ndin dogo. Owolo lu mu igwe me. Aha, aboso ri ya. Oye go. Bo we ya go la ego emu heke ego. Yeah, Owe o da go la la to ya gwe. Yeah, wo ndo gbara ohu ya ndo agaji oke. Yeah, wo ndo gbara ohu ha na-eri ndo. Ya eri ndo. Nkela ahụ nkela wọkati ya chewe. Ah, ke ndị ọzọ. Siri ọma.